Alabama ebe niile ndị Igbo niile nọ na Lagos ọwụ n'isi Imo steeti isi Anambra steeti isi Ebonyi steeti isi Enugu steeti isi Abia steeti iwu Alabama ndị Igbo nọ na Alabama ndị Igbo nọ na Computer Village ndị Igbo na mpaghara Lagos ndị niile wa Alabama ka eke unu mere unu amagoro na nke awụ nke izizi ha na-egwutere unu na Hot 93.3 FM nke izizi ya in fact ife ebe m nọ na studio kita ihe m na-agba awụ sọsọ egwu kafi nọ na-agụ Alabama na-ekwe n'isi na-agba egwu Alabama nọkwa ebe a Maazị JP nọkwa ebe Alabama ka ọwụ mba iwe Alabama mechie ihe m ọnụ ka m n'ihe nke izizi aka ị ga na-asị na iwe Alabama onwe ihe na-eme gị were ya nwayọ iwe Alabama How did she remember accused before? They will all It's not by force. You get the point now. Ungwano inka unkizizi anale. Hey, iha gane kwa pokpo eziokwu. Ihe nga na-ewetire gị ebe a ga na-enye gị so obi aṅụrị ị na mmemme a na-abịa ị na-agbasa egwu na-akpọ ndị niile nọ gị n'aka nri na ndị niile nọ gị n'aka ekpe ka ha bịa na nzukọ abịago aha m nwada mmewu nwayọ na-akpa aha m because ịma ọ dị expensive aha m bụ nwada ego okoro mana ihe ị ga na-akpọ m dịka ezigbo oyi m ndị fụrụ m n'anya ma ndị fụrụ n'anya bụ ego bekee mana ịbịakwa tinye ya lọlọ osodieme 1 na ịnọ n'ofe isi gị nọdị ya ka m were nke a na-asị gị nnọọ na nke izizi a maka omume ebidogo ngwa maazị isi na ịwa Alabama gwazi anyị ihe ịwụ afụnụ Igbo ndị ewe na Lagos na-eme Igbo wasapụtakwa na anala Lagos Igbo ndị ji eme ọnụ Igbo ndị nwe na ndị nwe ụna nna n'ihe o kwuru a na-afọsụzi mmadụ zahịọlachi ịza amụ ife si na Chiwadike ma na isi mmemme a unu ga na-akpọ Maazị JP importer exporter pure water you get the point now maka ndị ntọrọ atọ iji ịkpọ m geti ya broda maka ndị nna atọ nchọkwana ịkpọ unu meti ya date nsogbu ga-adịkwa aketiri m the point na ịla mgbe niile gị la makashi ịtọdịrị m kọ m tọrọ gị nke ahụ gbasara gị is your concern nke ahụ is your concern ihe anyị na-akpa kịta achọdụ m ịma onye tọrọ mmadụ n'anya ihe m na-agwa gị iwu na iwu ma Alaba ma ikwetere m ikweta Alaba ụkwa o midikwere ndị oshi ikese shi zuru oshi abịabịagide m saa ụmụ onye oshi aka m dịkwa ụcha nekwa apụ m aja adịkwa ya Igbo kwenu ndị Igbo nọ n'Alaba kwenu ọ dị Igbo nọ n'ebe Igbo nọ na mpaghara Lagos kwezienu. Yes, so taa anyị na unu anụna maka nganga Igbo radio show kemgbe ọnwa ole ma ole gara aga ya na-akpọtụ ebe niile ya na-akpọtụ n'Instagram na-akpọtụ na Twitter na-akpọtụ na Facebook WhatsApp ma emailụ anyị na-agarịcha n'ụzọ ya na-akpọtụ taa ka anyị na-ewetara unu izizi emume nọ na nganga and today here na-akpọ nke atọ anale what's up ka ihe na-eme na mpaghara ebe nọ if you are listening pụta bịa gwa anyị what's up ihe na-eme n'obodo unu ihe na-eme ebe unu nọ ihe na-eme nga ọwụla maka ihe gbasara gị gbasara anyị ihe metụrụ anyị metụkwara gị maka Igbo na-asị anya bewe ime eso ya na-eme fịọfịọ ngwa na anyị ga-aga break ka anyị ga-gbata obere egwu anyị chi azụ anyị amalite ihe anyị na-eme ụmụnne ka anyị gere nụ ogene nganga Igbo Igbo ndị ọma dị mma anyị na-anabata unu ọzọ na nganga radio show taa anyị na-ewetara unu anale ka anyị na-ewetara unu taa unu anụna egwu nwa amadi Tekno gụrụ all of a sudden na ha eme a lot of things happen all of a sudden ya anyị chọrọ discuss otu n'ime ha taa dịka anyị gwara unu na mbụ mụ na ala ọlọ ego na ebe a amụ Maazị JP ụmụnna ngwa nọ o ruola na omume Igbo si na nkịta tala ata na chachacha abaghị uru o ruola na omume ụmụnne m a na-ewetara unu otu isi emume ya wụ topic
anyị ga-ekparịta ka lee nnọọ kpọọ gị iji adaba mụ na mana na-achị obodo jọrọ njọ obodo siri ike agaghị ịkpata awụ ihe gbasara COVID-19 mụ na mana na-achị ndị Igbo shi achị ịbọ ụzọ eliri a na-eshite n'isi a na-eshi n'ụkwụ ya wụ for the very first time today anyị agaghị abịa mabiri n'etiti ụka anyị ga-ebido ya nnọọ kpọmkwem n'isi mmiri nke osimiri maka Igbo si na nwata na-ama ebe mmiri bidoro mawa ya na ọ ga-ama ebe ahụ ya kọtara ya wụ anyị na-ewetara unu ihe gbasara COVID-19 taa na ala isiokwarịta awụ nje COVID-19 mkpọchi obodo na ọghọm o butere ndị Igbo nọ na Lagos nje COVID-19 the COVID-19 pandemic and its effects. The lockdown and the whole effect it has on our lives and businesses. All the concerns. So, ego. Ngba chere nnọọ tupu m ebido nnọọ ebe ị nọ ka m bido nnọọ nka m nọ ka m kpọtụrụ gị this thing. Onye Enugu si nna amen. Ọ dị. Nna amen aka karịrị mmadụ. Ọ karịrị. Anyị nọ na-ehi ụra apụta one morning na-asị anyị na enwere otu ọrịa ga-ame na onye ọbụla gbaba n'ọmụlọ onye ọbụla lakpuo n'ime na ya onye ọbụla lakpuo ịma anyị ji ụwa na-egwu egwuregwu mgbe ọrịa bịara ka anyị maziri ụfọdụ ndị mmadụ amatakwa n'ụwa dị egwu enyi m nwoke si minimius ụwa dị minimius omimi omimi so anyị na-eme onye ọbụla na-amada until nsogbu ada asị stay indoors ịhapụ inye mmadụ infection wear face ịhapụ yiri face mask mee nke a na-asacha aka gị 247 bịa just shift when no don't come close even with that I don't wash hands so I won't wash my so the thing is that onye akwụsịrị a lot of businesses. Exactly. You have to obey the government, to help them to settle the matter. Oh, the number. So, onye wala ala, ndị lara n'ụlọ ala n'ụlọ, ndị lara village. Ala village. Abịa na wutechazie mụ na ndị chọziri ịgba akwụkwọ atọtere. Enwe ndị bụ ụzọ dịrị ime achọ iji ịgba akwụkwọ kpuchie the thing. COVID apụtasị. Dede ebughị ụzọ gwa gị agba akwụkwọ ga-ajụ ime a ga-emefọ gị taa. Ị hapụrụ nke ị ghara ime emewezi ihe ọzọ before the normal thing. Ihe anyị na-ekwu na ọrịa COVID-19 a mere ihe niile abịa nnọọ kwụrụ ofu ebe. Businesses akpọchie azụmahịa mmemme. And JP Maazị JP ine ya anya ọfụma nke ka metụ ndị Igbo anyị iwu nke ahịa azụmahịa anyị ma na ndị Igbo anyị mba ndị Igbo anyị na-agba mbọ ndị Igbo anyị na-agba mbọ kọmputa village akpọchie ya chee ma nke kacha njọ nke metụsiri m ike ọkwa ịma na a na-asị ọwụ na a na-asị rada ihe a dị ka a na-asị etiwe mmụọ abịa sị na ndị na-eje ahịa ya ka COVID a mee ka mewezi mee asị na ndị na-eje ahịa ga-eji ahịa some days of the month of the week rather after 3 months ọ mezie n'eche biko COVID a ọ masquerade ka ọwụ enwere so na apụta ọwụ na ọ na-atụ egwu some days nke meji sizie ka ndị mmadụ those days hapụzie ije ọlụ ha makwanụ ịga ahịa so those days a na-eje ahịa ọwụ dị those days ka COVID na-anaghị apụta ma ọ na-anaghị eme ndị mmadụ affect ihe COVID butere ka m na-ekwu COVID emego ụmụaka anyị anaghịzi aga akwụkwọ ụmụaka ga-awụ ha gaa akwụkwọ nọ na klaasị amụta ihe ha kwesịrị amụta anọzi n'ụlọ na-enyeche nsogbu yes of course ama na a na-amụkwa ihe online according to mana ọ dịghị ozi ka ọ dị na mbụ dịka mụ na gị nọ hia maazị anyị nwee ike ịnọ onwe anyị nso kwụọ onwe anyị n'aka asị na greeting wụzi ime ụta mee ụta ịmara ndị Igbo anyị si n'oge mara ihe anyị eji mkpara ekele ọ dị ka ha afụgo na COVID ga-abịa oh my word ya ụmụnne m anyị sị ka unu na anyị kparịta anyị ajụ unu ihe ọrịa butere
Obutere. I know Yes. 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 Apụta mechie state to state journey. So, ihe anyị na-asị ka anyị mee ugbu a wụ anyị na-abịa ka anyị jee godi gbara obere egwu mana egwu a were egwu ọgbụgba kama ọ wụ egwu ga-eme anyị eche echiche chebara ihe na-eme so anyị na-ayọ Chineke maka ihe anyị na-akpa. Yes, heal the world. So coming from Patoranking, nwa amadi Patoranking, heal the world. Ụmụnna Ka anyị bịa. Play na 93.3 FM Kano na Lagos. Ọ ya ka ị na-ege ntị ihe a. Anyị ka na-akpọ awụkwa maka COVID-19. Ọ kwenụrụ ihe Negara kwuru. Mr. Raw, ọ sị na nowadays obodo bụ igwe. Mmadụ ya emepe shop. You no go fit sell anything biko nke na-emekwa na-eme. O site n'aka COVID-19 na anyị nwere osu si na COVID-19 pụta, nwere ulu si na COVID-19 pụta. Ya ka anyị ga na-akpa mana gị nwa nọ na-ege anyị ntị nọ n'ụlọ, nọ na shop, nọ n'ebe ọwụna ịnọ. Chọọ itinye ọnụ ihe anyị na-akpa maka COVID-19 na n'otu o si na-emetụ gị. Ị akpa anyị na 081 82 42 65 91 ka mkpọkwa ya ọzọ 081 62 42 6591 08182 42 6591 Maazị ka ebe achọghị send message dịka WhatsApp nọmba ne ka ha ga-eji rute anyị. Irute anyị through WhatsApp ịkpaịla 0818 nọtụ 89933. You get the point now. Let me take it again. 0818-0089933. Ebe a ka eru anyị na WhatsApp ka anyị na-adị kparịta ụka. Ngwa dịka anyị si na-ekwu ulu dị na ihe a ya na hello ehihie ọma. Onye na-ekwu? Mbanụ COVID ama mbata. Holy Ghost. Biko mba COVID has to go. Buru akpa gị lawa COVID. Anyị achọghọzi gị na Nigeria. Buru akpa gị lawa. Hello. Ehihie ọma onye na-akpọ anyị ka ebe isi akpọ. Esi m aja akpọ. Isi aja akpọ nwanne m nwoke gịnị wa aha gị? Obinna bụ aha m. Obinna keki mere anale. Wee agachara ọpịa mana wee na-aga nnọọ ikegwu. O site n'aka COVID a? Na ikegwu COVID a. Ngwa gwa anyị. Na mmadụ kpọba afịa nwekwa ife a na-ele. Ọkwa ifu gị ihe anyị na-ekwu. Ikegwu. Mana Chukwu bụ eze. Anyị ada akpọba afịa. Ozugbo nụ. Ozugbo. Biko ke ụdịrị afọ ị na-ele ka ekwenụ ka o si wee metụta afọ ị na-ele ana m udo ụmụ nwaanyị na-ete na-emefafa na-ama mma ịghọta nwoke ọma na-edozi ife arụ nke ugbo asịrịzi ha nọrọzie n'ime enwezi onye na-etenụ mmanụ biznes akpọchitụ onwezi onye na-ete n'ịma na ọkpata ude papụọ ụmụ nwoke afụfa anya achụ mana nwere onye ọbụla na-afụzi fakịta so onwezi onye na-ete ude ya ka anyị ji na-asị COVID must go. COVID bụrụ akpa gị lawa. Ngwa gwatụ anyị obere okwu kelere anyị ndị nọ n'ebe ebe unu ka ị na-achọ ịgwa ndị Igbo nọ na Lagos ndị metụtara gị metụtakwara ke ndụmọdụ na-enye ife m na-agwa ndị Igbo bụ ka anyị gbaba mbọ ama ndị Igbo ka ndị na-agba mbọ anyị ada agbasi mbọ ike nwere ife na-eme Chukwu nọnyere anyị ada aga n'iru so everybody jidesie Chukwu ike na-agbakwa mbọ na-eme ife dị legal. Daalụ Ifeanyị ndị Igbo anyị wụ ndị na-eme ihe ọfụma a na-agba mbọ ka anyị makwa onye ọzọ nọ na ekwentị anyị. Hello? Okay. Hello? Obichukwu Nwendo. Akpọta m ya? Ka ebe isi akpọ anyị? Iju Ishaga? Ngwa tie anale, achọrọ m ịnụ gị tie anale.
ngwa hapụzie ka ihe na-eme ka COVID si eme gị affect. COVID-19 dị good. Mmadụ na-adị good. I'm very brave for one. COVID come and go. Ngwa come and go. Isi na COVID dị good mana ya bụrụ ibu ya pụwazie. Hello? Network a na-ebe ihe na-ekwu ndewo nwanne. Ụmụ Igbo biko onye kpọọ ya pụta n'akụkụ redio ya ka anyị ike na-anụ ihe ị na-ekwu ọfụma. Biko onye kpọọ na ya Ọka ụkwa na Lake ị na-ege ntị na 93.3 FM hot nke nọ na Lagos. Ihe awụ Nwada Ego kụrụ ya na Maazị JP na-ewetara unu ihe na-eme unu obi ụtọ. Chetakwa na nọmba ya akpọ anyị ewo 08182426591. Anale, what's up? Ka ihe na-eme n'ebe nọ, ka ihe na-eme na mpaghara ebe nọ. Ị nọ na Lagos so ụmụnye kpọrọ anyị site na Iju Ishaga ebe ọbụla ị nọ. Ị wụrụ nwafọ Igbo. COVID a metụ gị 081 82 42 65 91. Onwe onye na-akpọ anyị. Ehihie ọma nwanne m nwoke makwanụ nwanne m nwaanyị. Ehihie ọma o. Oluga ọtọ m shege. Ọ dịzị ka m jiri ya na-eri ji. Ngwa gịnị wa ha gị? Awa egwuregwu aha m Iwu Chinedu. Ọwụ COVID Chinedu. Mba ngwa na Iwu Chinedu ka ebe isi akpọ. Esi m Chevron akpọ. Ngwa ka ihe na-eme na Chevron kịta anali. Nna ya na-emebe agụọ na bekee ma Chineke bi n'eluigwe ma Chineke mụ na wele efe. Esokwa m gị kụziela. Na-ekwu. Agụọ nọ n'obodo ke ndị mmadụ ya niile nwoke asebe na atọzi gba ọsọ. COVID. Na ha na-arụ ọrụ sekuriti n'obodo ahụ egwuregwu. Mana ka COVID asị metụta ọrụ ị na-arụ nnọọ ka o si wee otu o si mekọta sitenigoziri emezi ndị ọga sefụ ala ahụkwa ka ọfọ ọ ga-uchi bụ alele ndị ọga alele anyị ndị ụlọ kwanụ na ndị ka ụlọ na-enwe ka ala etiti ha ebe ka ahụ efe enyeghị. Ya dị mma nwanne m nwoke anyị enyela onwe gị nsogbu na COVID alaga ala. Ọwa egwuregwu anyị na-ele n'anya ya na ọgala. Chukwu emego ya ọrịa. Ke ndụmọdụ ile-enye ụmụnne anyị ndị ọzọ ndị ihe a na-emetụtakwa ka o si wee na-emetụta gị. Ndụmọdụ m na-enye nsọ ya bụla were ya nwayọọ ọ dịghị like mukwu m na-agwa m sọ dịghị dị ọkụ ala ajụ oyi. Otu ọbụla otu ka otu aka ọ ga-esi ekwụchịkwa ịmala Naijiria ihe ọbụla ji aka ya bido na-etigwa aka ya akwụsị. Otu a ka ọ dị. Daalụ nwoke ọma. Daalụ. Ngwa gbalie ka ị na-eso anyị na social media platforms anyị dịka Instagram Nganga Radio, ịbịakwa na Twitter Nganga Radio, ịbịa na Facebook ọkwa Nganga Igbo. Na-eso anyị ọ na YouTube anyị nọkwa Nganga Radio. Gbalie ka ị na-eso anyị. Ngwa. Alo? Nwanne Kevin na-ekpọ ka aha gị ka ị na-akpọ. Isi na Ketu na-akpọ anyị. Arize ka ihe na-eme na Ketu anale. Corona ka corona si wee na-emetụta gị ọkacha your health ahụ isi ike ahụ gị na ahịa ị na-ere na mbọ ndị ọzọ na-agba ka o si wee na-emetụta gị na ndị ọzọ ịma maka ha. Ya ka anyị na-azụ. Anọ m na shop. Ka o dere ahịa ị na-azụ. Okay. Ka o si mete ndị nọ na electrical line. Na anyị na-azụ one day off, one day on. On that, we need to be off. Ndị papa na eburu ihe ndị ahụ wee iji mee something. Akwa ịma na gọọmenti nyere ụdịrị atụmatụ dị iche iche a ga na-eso akwụ na-eso atụmatụ ndị a. Anyị na-ekwu. Ị na-ekpukwe face mask gị? Oke na-eyizu hand glove ọ dị mmụta ike ị ga na-enyekwara ya aka na-agba ndị ọzọ ka ha na-eso ya na-eme ịma ihe a ụkwanụ na
ofu onye buru ya ndị ọzọ na-eso ya emege ihe ọ na-eme ọ na-adasa kewatara so onye kpuchie ya sịkwa nwanne ya kpuchie ka before ị na-ama ya na-eme ya ala. Daalụ nwoke ọma, dị m proud of you. Jisikwa ike na-eso anyị na-abịakwa na nganga redio. Anyị ga na-abịakwa every Tuesday na Thursday ka ọ dị oke ma ihe mara aka n'ime ihe ya na Chukwu gọzie ya ka ndị ọbụla mana Chukwu bịa maka ndị fana ma onye gọzie filite n'ọsọ ọnọdụ nke ọbịa ha ma ama n'onye bụ ịkpa Chukwu ebedo ha ọzọ ma Chukwu nwere ndị na-egbe Chukwu kịta maka bọbụfọ nwere ndị dị ntụrụzọ ebe Chukwu nọ ndị fana na ha bụ ọla nsogbu anọ Chukwu ga-eme nke o ji bụrụ chi Chukwu ga-eme nnọọ ka o ji bụrụ chi nsogbu anọ nwanne ọma nsogbu anọ ọ ga-adịcha mma daalụ. Ọ sị na o mezi ndị mmadụ mata Chukwu ọfụma. Echezona na Instagram ọwụkwa nganga redio, na Twitter nganga redio, na Facebook nganga Igbo, na YouTube nganga redio. Ụmụnne, taa wụ ụbọchị mbụ anyị na-asụ unu na-agbalịala soro anyị nọrọ nnọọ ebe a na-ege unu echesokwala na unu ya bịara anyị ụbọchị ọzọ bụ Tuesday site n'otu elekere ruo n'elekere abụọ. Aha m wụ Maazị JP. Biko ndị ọma na-ege anyị ntị, ndị niile anyị enweghị ike ipikizi kọọlụ unu, biko ka ọ dịzie na Tuesday anyị ga-abịa ọzọ. Anyị bịazie na Tuesday weta isiokwu ọzọ anyị akpawazie. Nke m ka awụkwa nwaada Ego Okoro, ịkpọ m ego bekee ịdị right, ịkpọkwa m oso dị ebe one ka dịkwa right ka chifo anale. Ndewonu. Nganga Igbo. Ọsọ pụtakwanụ.